The wisdom. Wisdom. I live like I know. Barushine. What about it? I can I'm fine. Can I come back? I can't. Tata n'ụzọ pụrụ iche eme nke amata na unu na-achọpụ ahịa ogo onye n'otu unu a na-akpọ Ozo Enyi Ajana Abagana. Kedu ka o siri n'obi gị mmasị tata? Daalụ. O nwere ihe nwere ike ịgwa anyị gbasara Ozo Enyi Ajana? Kedu ihe nwere ike ịgwa anyị gbasara Ozo Enyi Ajana? Daalụ. Kedu ihe word of encouragement and your goodwill message to Chief Wonder? Daalụ. I can agree. Get out of this. I'm again. God has said I get to Ruba Sigatata. Ava, again, I can't. Ask ezekwe. On a Ozo Enyi Ajana. But I go to church. If from the first week I can see on a Mutaline, on Mutaline. Overall, I have to go to Jeffia. But I am the so, I just blessed you also with that. The ceremony. Yeah, that's I can again. Ozo Enyi Abagana. I salute you. Once again, come at our money candidate. I can again.
Pụtanụ na-esi ma ụmụ nwaanyị ebe a na-echi ọzọ. Amen. Na nwa na mmụọ nsọ. Amen. Ọwụla Abagana. Ọwụla Abagana. Okwukwe a na-echi ọzọ. Ọdụ enyi ka ọ na-echi ọzọ ka ọ kwụrụ ofu ma gbịta ya owulu. Obere ojikwu abụ ihe owulu nke ofe enyi. Ọfọdụ moto onye chale ya na ọzọ kwuru ụlọ. Okay, Madi. What a good no Amakia. Your good message to Ozo Enyi Ajana Claro, can you want of encouragement? Kamata ba mani kan etu bi. Ozo akuda ba kan can you relationship between Shiponda? Oh, my brother and my friend. Hello. Kamata na echiki ose. Ya ba kan echiki ose. Can you good message in? Alongside with the award-winning national Church Kolekomondo Ndo mego pabolo kwa nwoke ka esi abụrụ nwoke.
chukwujekwu ezekwe kedu ihe relationship gị na ya na-abụ tata ndị Abagana chiri ya Ozo Enyi title kedu ihe oguru wi message kedu ihe ị na-agụ ya ihe ọzọ ogologo ndụ ahụ isi ike wee nwee na-achịkwazi ndụ ọzọ fọrọ afọ ọ nzọụkwụ aka a na-eso wee na-aga anyị kere gị ka a bụ etu gị mata bụ nke na-etu a mee nke mmata n'ụzọ ụbọchị nke pụrụ iche na unu na-enwe otu onye n'ime ana unu na-echikokwu ya echi bụ Prince Chukwujekwu Ezekwe kedu ihe oguru wi meseji n'ebe ọ nọ anyị kedara gị kedu ibe ihe agwa Abagana ọnụ n'ọnụ n'ọnụ n'ezi gbasara ihe gbasara Ozo Enyi anyị kedara gị ọzọ eji amatụ nwanne m onye ka eke etu gị n'ụbọchị nke pụrụ iche n'ụbọchị nke taata obe onye abanye ego n'otu unu kedu ibe ị na-ewu iche kedu ibe ị na-agụ ya ọgbagọwa na ndị otu anyị na o mesie kịta ka anyị na-ayọ ndị ụmụ okorobịa dị kata ka ha banyere maka na anyị si n'ike na esi n'ụmụasị ya na ọsọ ha na-etinye n'ime ọrụ na-eme na Chineke etinye anyị kedara gị Ozo Enyi Abagana kedu abịa nke a na-etu gị anyị kedara gị n'ụbọchị nke taata Chief Bonda archiri Ozo Enyi title kedu ihe oguru wi meseji n'ebe ọ nọ Ozo ayo ebi ka ebi no ya tibi ni ebi na ba ngale na mmemme ọgara enwe obodo olu sara benje mo ha efu na bịa na mmemme
Good we message to Chiponda. Get your good we message to Chiponda. Okay. And the wish you success. Young guy in there for the youth. All they create by the active in this town. All the youth from Abagana and outside Abagana. He's a very young guy. He didn't get your role over there. So I have to identify with him. At this moment, all the visual also try to also in Abagana. All everybody nature. They want the capacity in where and where we now to take it. Now I can have it. I made a small amount of Abagana. I'm not a bag and I can nobody got that. Ozo Enyi, one of the lost son of Abagana. Chiponda, chukwujekwu, ezekwe, also Chidia, also in title. Good we message you there, nobody got that. Chiponda.
Ozo Enyi Ajana Abagana. Ozo Enyi Ajana Abagana. Chukwujekwu Ozo Ajana n'ụbọchị nke tata and ọbụrụ sọsọ Ozo Ajana n'Ozo Enyi Abagana ụbọchị kedụ ya ọgụgụ meseji ị na-enye ya n'ụbọchị nke tata meseji na-ekwurewu na oyi chike ọsọ ọnụwa nka oyi chike ya nka ebe chọọ ya zụta ụmụ ya zụọ ya aka ibe ọma ya emere ibe ya Chukwu agọzi ya na-esoro ya ọ na-agọ ya ụlọ oyi chike ọsọ ọnụwa nka n'aba Jizọs ọdụ pres ọsụma malaika I'm okay, no bad. Ozo Enyi Abagana. You wonder. Ozo Ajana. Ozo Can you agree? Oh, Mom. Oh, well, if you wake up, can you agree with us? Celebration. Can you encourage one of the encouragement in here? One of the encouragement every youth of Abagana was the pastor to go that to do. And I work at the same mind. Oh, yeah, but I will look behind us. Pastor, I need to get and how long somebody will lead that? Yeah, I need to get how many prayers. The success will go hard. Thank you. I'm glad to know you. Get up out here to give Chakapulio. I salute you.
High Chief Emmanuel Ozo His Excellency
afa nke nke a na-etu n'ụbọchị nke tata ejigo chukwujekwu n'ụbọchị nke tata kedu your good will message ị na-enye ya kedu ọfị na-agwara ya I can argue. Everybody is here. I can argue. Come in to me. Udagi na dana bana edo n'edo ni. N'ụbọchị nke taa anyị bụ na ebe Shikonda. Abụ m ka isi wee kechie ike gwụlụ maka na asị ihe eji ama ndị echiche bụ ekechie ike ejide ọfọ n'aka na ebe eji amaleba. Kedu ka obi n'ụbọchị nke taa nnabata ogbu anya n'ime unu bụ Ozo Enyi Abagana. Darwin, can you good will message na bono? Darwin, I can again. Once again, because I'm a tough again, now I get to it. Ozo Enyi Ajana I can agree. Darwin, I can agree. Kamasia. The 2023 Abagana 2023 Celebrity of the Year. And we wish like mother. Can you go to the Nobas Gatata now? This is our cultural heritage. Okay. When you check in your name, no one on the walk when given them, no one are up with given them, Virgin I will. Darwin, that's a little talk. Also, check up on all, but check up on. Yeah, I will go with it. We go. Okay, we can. Darwin, I can see a belaki. Can you see? Ozo Enyi Ajana Abagana. Dalu, I can
gị n'ụbọchị pụrụ iche n'ụbọchị nke taa ndị ozi enyi gbakọ na be Chimbọnda uwe osi ka mmalụ na meneka ya bụ na ụlọ echike echikwa inye owu wee kwuo ya okwu kedu ka obi dị gị n'ụbọchị nke taa Chimbọnda na-enyesi ike ọgbagwola anyị n'ọzọ anyị ga na-ayọ ọyọ ọzọ enwere na bag ọzọ eji eje mba ndị mgbe nọ na ya anyị nwere iri alignment anyị chere ndị zuru na mmadụ zuo na nwoke so na anyị na-ekwu na nwoke pụrụ aka siri ike edibụ mmụọ na bag na wee ha anyị kere gị ka ekwe n'ife ị na-agba ụmụ abag na ọnụnụ nọ n'olu n'ezi ma zụtara ihe bụ echichi a na-akpọ Ozo Enyi ya ihu bịa ọ na-enyecha ndị mmadụ anya afọ ugwu anyị na-eje anyị na-aga brothers na so ha anyị kere gị ka ekwe n'afa gị na nke na-etu gị afa m ichie Njelenze na bag Ozo Njelenze Abagana ekene gị otu ịkalị a sị na udo na-ede na mmadụ n'olu n'Igbo n'ụbọchị keta unu nwa bụ Ozo Enyi Abagana nabatara otu onye n'ime unu wee sị ka mma ka obi dị gị n'ụbọchị nketa Chineke na-adị nna nna anyị fame ka anyị mee o nwere ife dị njọ n'ime ya ndị be anyị sị na ọzọ dị n'akwa anya onye ruo ochie a na-ekene Chineke na ndụ Ozo Ajana Chineke agọzi bịa ile anyị feme n'ụbọchị tata Chukwu gozie ya mmiri mee ka oyi ezo mana Chineke mechakwa wesị na ọ ga-adịla ya mma na ife niile ebe a ekpere anyị na-ekpere ya wesị ebe ọbụla ọ nọ na ndị ilu anyị abụrụ ya ndị ama anyị abụrụ ya onye were ọka onye ọbụla ma ewekwu uke ya ekpere na-eme n'isi ndị ọzọ niile n'ebe a n'ụbọchị taa anyị kere gị daalụ kekwana ife inwe ike ịgwa ụmụ Abagana na ụmụ ikorobịa ndị batara ego ọnụnụ nọ n'ọnụ n'ezi ndị dịrị ịgwa ndị batara ego ife iche gwa ndị na-akpatara ego iche onye ọbụla bụ ikorobịa ife anyị na-ayọ bụ ndị anyị na-ayọ ụmụ Abagana niile ma ịkpata ego ma ịkpatala ego ka isi jụọ oge oyi ife okenye sọpụrụ ya ife onye nwekala ego ike na-enye Chineke n'isi aka iwe obi ike nwee nke gị nwa ewusikwula na ọnwa ndị ala ife na-eme na Baịbụl na onwere onye kwezi na ọ ya agbapọ ya ụdị anyị sa bụcha mmadụ wee ruo otu a na-agbapọ wee ruo echi maka anwe ndị anyị na-agbalụ anyị na-agbalụ anyị mana ụmụ ikorobịa chụrụ na ha ya agbalụ chacha a na-egbujikwa ha lọọ kama na mma na onye ji nwa lụrụ alụ dara ekene gị ka emesịa kedu abụ etu mmụọ na-apụ apụ anyị ma gị ị na-edo n'Igbo ebe ọ bụla mpụta ịkọ ka ha aga na-akọ ekene gị wee sị na apụta m n'ụbọchị nke taa wee n'anya n'ụbọchị pụrụ iche n'unu nabatara obu onye n'otu unu nke a na-akpọ Ozo Enyi Abagana biko kedu ka obi dị n'ụbọchị nke taa mmiri chọọ mmebiri ebe mana onye abịa bie ka na ebe a na-eme na Chineke mere emere anyị ọfụma wọchị anyị si ugbu aka Chukwu na ugbu aka elu ugbo na ugbu aka elu ugbo na anyị na-ayọ Chineke na ụmụ okorobịa dị ka ya baba Ozo Enyi anyị na-ayọ daalụ ọ nwere ibe nwere ike ịgwa ụmụ Abagana ọnụnụ nọ n'ọnụ n'ezi ma ndị batara ego anyị gwa maka ha nwere ibe ife anyị na-eme n'ọnwụ daalụ ka aba ike nke a na-etu gị mụwa bụ na nwata ọzọ onye ịlọrọ Abagana n'ụmụ nwere daalụ nne Ozo Enyi na n'ụmụ nwere anyị kelere gị
I will do your display. Bravo. Everybody, off in the beer. Ozo Enyi Ajana Abagana. Can off in the beer. Hello. Can we have here once again? Come back here once again. Next one. Last one. Oh, regular. Introduce yourself. My name is Blessing. Today in Abagana. Ozo Enyi Ajana Abagana. Thank you. Today in the history of Abagana, I have never seen a youth being conferred the title as Ozo Enyi Abagana Kingdom. Right now, your husband happens to be the one of the youths, Abagana Erosian's youths, with that title. How do you feel? How do you express your feelings? I'm excited. I'm always excited.
whenever he achieves such feats, because I know how much it means to him. It means a lot, especially when it comes to traditional things, and these are the things that he goes there. When it comes to such feats, makes him happy, which automatically makes me happy. So I'm happy, I'm very happy for him, I'm grateful to God. Thank you. As a wife, what encouragement are you giving to him? I would always be there to support that. I think that's my duty. Always there to support and to help. So I would just advise him to keep pushing God and he will always go ahead of us. A lot of people come from afar, here and there, friends and well-wishers, in support of this very occasion, and some have gone, so I'm still in Maine. What are your prayers for them? They actually thought they were going to spoil things, but they stayed. Even under the rain, people are still dancers are working under the rain. They came, they stayed, and they're still here. Honestly, I'm very surprised. I'm grateful. I don't know how much to express how happy and grateful I am to everybody that came and stayed despite the downpour that was not in my own house. So I just want to thank them. God bless you. Keep you, your family, as you all are come here, so you get to your different destinations safely, peacefully, and with more blessings because of what you have done for us today. Thank you. Remind you that your tattoo name. Ozo Enyi Ajana Abagana. I salute you. Thank you. George Okoye, Chuda and Ocha, Ugobuzo Apayuba Anambra. Darina can I get Yakalia? No passing at that. Abian and Ozo Enyi Ajana Abagana. Kediko open again, Macomar Chichi of Wakage, Chief Monda. Chief Pascal chukwujekwu ezekwe Ajana Abagana ụgbọ ezigbo mmadụ ka ọ anya wee pụta tata n'ife a mmadụ wee ju a na-eselebreti ya ma ndị sicha obodo oyibo wee nata ihe pepe ji wee ju ebe a maka Chief Pascal ezigbo mmadụ Pascal onye ka iji wee bịa ka anyị nọnyeli ya maka na ndị onye ele aka kalịrị akali o nwee ndị ọlụlụ ụlọ nwee ndị oge ichama moto nwee ndị onye chama scholarship ife anyị na-ekwu bụ na mgbe ọzọ House of Rep anyị nwe ndị a na ọcha kwadolie anyị nwe na ọcha bịa n'isi n'ọnya ya eje House of Rep because ụdị mmadụ ya jee National Assembly bụ Chief Pascal ezekwe o jee Abuja ọ ya anọchitela anyị na House of Rep ọ ebe anyị kwụ Pascal ọfọdụ na-agọ n'isi Chief Pascal chukwujekwu ezekwe ya na nwunye ya lọọlụ ya bụ na afa ga-adị na Chukwu ga na-agọzi ife mmaji pụlụ mmaji na o nwere ajọ ife ga-emefa n'ụwa na ego onwe kịta ya multiply times 3 in the next 1 year. Ochuda na Ocha Ugobuzuo na Nri. Ochuda na Ocha, thank you for coming.
Ajana Abagana ekene gị ị na-edo n'Igbo ebe ọ bụla ekwu gịwa ka a na-ekwu ebe ọ bụla anọkọrọ gịwa ka a na-ekwu maka ya anyị nere anya n'ụbọchị nkata dị ebe na Abagana bụ ka o si ara tata Abagana echigo ya echichi ndị ọzọ Abagana echie ya Ozo Enyi nke Ajana Abagana kedu ka obi dị n'ụbọchị nkata afọ mbụ Pascal chukwujekwu I'm a prince. Where's the other number? I'm a prince. When I do more people sign with it, Namobu Wata, Kana Waru Nafa, Kandi Nine, Nachalanya, Uki Tamunso, Kafakuzia Lemo, Ifabasala bag. No saying Balotata, Bonan Buddha Vendin Nana Fanso, Wamota, Ifefa Manamara. Oh, a privilege for me. I can chukwu. Nasi na wata kwago solo gara yelike. Atubaramanya no ga detu. Madem bulu beke nene. Afa wa kuloto. Pudo. Maka na nwere ndị na-esi ngo na agba mgba. Si na mụ bụ nwanza. Ọ sị na mbụ nwanza. Na mama nchi echichi a. Mana reason na ma ndị mkpọrọ afa. Ndị Chukwu ji alụ ọrụ ndị nwere obi ọma. Ndị ifeọma na mmechi. Ọ sị emele enu emele. Achana bụkwa mmụọ. So Arize Chukwu na ndị kwudo olumo. No Chief Sergeant Amengene tipụtara mmọnwa na Agbata. But I will not fail my fathers. Anyada amaka. Anyada azọ keka. Anyada azọ nseke. N'ife anyị nọ n'yawo. Inyamialo nyamialo. God bless you. Kedu ọfọ ndị ya agụrụ igwe? Mba amaloke 120 obole aga na akụ arụ ga-esi ike amane nwere ezigbo both okenye and the youth nwe charisma integrity principle present to prosperity and ọ ga-adịla abag nwere rap ndị lefere Recap of your name. Pascal. Nwa George Eze. Go ahead. Abụ m nwanza nwa ogbenye. Na-ejili nwayọ na-egbenye. No. Go ahead. Go ahead. Onye si na m ga-adị ga-adị. Go ahead. Onye si na mama ndị ọma ndị. Ọfọ ka ide ji awa. Go ahead. And ọmụ a uchili. Ọmụ ka echili. Ozo Enyi Ajana. Ozo Enyi. It's a merit. Ni ezekwe nka. Since 5 o'clock. If I was the one that I'm
si n'ihe o meta adụ ya mma o ya eji ya na soro mmiri etu ọkụ ya daalụ na ụmụ nwanne ọ ya adụrụ anyị na mma ma nwoke ma nwaanyị bịara ebe a ọ bụ anyị ji bịa ka anyị eji na daalụ ego ọfụ ife mgbe ahụ okwu iji